Ada Marama. Ada Marama. Ada anyị bụ Fobi. And God with special dedication to Omadi, taking on a Houston, Texas, USA. Ebi Shadi Bojiribido. Ebojiribido. I was the founder of Adib as far as America is concerned. Engineer Jax. Ada Umadibo Unejurugo. Makamiri Marugo. Ajibo Fobi. Aloe Ramalana. Ada one love for Kanyiaga. Elegant babies, women of substance. Business ladies. United States, Iberona, Houston, Texas. Iga Umadibo, Umumaya Dibo, the Houston, Texas. Uno wishing me, Iberona Madibo, Houston, Texas, wishing me, Iberoni Madibo, Houston, Texas, the Canada, how fanda, Hashimeru Mumaya Dibo, America Dine. I'm no wishing me, Ada Marama, Ada Akira Moses Abomandano. I'm no wishing me, Romadi, on America, Ada Marama, Ada Akira Moses Ebula Mebu Apalala Mebu Mazumeke Lumadi with the Kataka Then on a Houston, Texas, America. I wish him Ebumadi Boshibido Ebumadi Boshibido America. Mebu Rebu Owana wa Grand Petron Bibi Onya wa Fanda Lady Bibi Eze wani Igo no mommy ashimoka like mommy Fanda Umadibo wani omare Igo no wani Lady Bridget akasie Eze wani Lady Bibi akasie wani ama Eze wani oma Fanda Umadibo Our Grand Petron Anyishi yeri kagi ya kolani Wani omare mo Onye weputano Madibo Iwada malam Mommy Bibi
bibia kasi igolo nwanyo mare meze nwanya shimoga de la dem mommy b akilo motisa pomana ada mommy b ada Fanta grand patron umadi bona history la United States wanyo mare ile mommy b eze nwanyi igolo nwanyo mare bibi ikilo motisa pomana gidegu eze nwanyi wanyo mare our grand patron umadi igbo worldwide anga motisa problem ebu ngofu mwanya di umu nwanyi ndekana ndomogadela kedi makanchinya osi aneke President Emeritus oh wanyo mare President Emeritus sobu zilu mabala wanyo masima keleki wanyo mare Engineer le akilo motisa mabala osi aneke President Emeritus wanyo magadela Chief Doctor, High Priestess Victoria Metu, wanyo mare igolo Victoria Metu wanyo machimo gadela mamu no pies igolo wanyo mare adoro akira Moses High Priestess wanyo adajo amma o wanyo mare iwa dada adajo ramba our executive president adakibea adejama Akwa wato Adajorama wanyama our executive president numu wanya oh Adajorama Dr. Victoria igolo wanyi semre mebu Ibiru numu wanya di bonwere nde karaka I were nde karaka awere nde karaka Chief Comrade Awago Vice President oh wanyo mare mma Major Choma Barako one of abete Choma Barako oh wanyo mare mma Iwa dada Choma Barako Iwa dama lamba Choma Barako Ada maramba Ada Chief Comrade Awago wanyo President wanyo magadela goma igolo Le dochoma kidako wano sabetete Abetete kichaka wanyo marima Adao Anye kelele tingozi blessing woke naka Mirima our secretary igolo Mirima wanyo ma our secretary gadela goma oh wanyo marima isoda maramba let the blessing wanyo marima let it be mirima isoda maramba our secretary ada our secretary ada mirima nyeja gamba igorema igolo kubi kanye aida owoto Oye chimereze ka wezi Umadi ibu Akira Moses na njida kek sabia Anya kapa noso Umadi ibu Akira Moses na kelundu Magruma Ndaribo Ndiyoma na dimma Onyiyoma na dimma Dede dabulu maka Onyiyoma na dimma Umadi ibu dabulu maka Chimonye chekwe Wanyo moga dema Chimonye jekwe our treasurer Adamara Madibo na history takes Adamarama Odibeze Adamarama Ibeze wanyo Adamarama Igolo wanyo Madibeze Natimoga de la Gemma Isadada Iwadamarama Adamarama Anyi Jofobie Jukubikani Anyi Bofobie Chimonye jekwe Igolo nye jekwe
Akira Moses ekele our treasurer. Our treasurer. Ibeze nwanyoma. Ibeze. Olumu kamuji gamba. Olu chinyere Moses. Yakamjaga. Iye chinyere masimonya na mea. Akira Moses abrule mumegu. Kelifia Nekwena, our financial secretary. Confident. Ebubechukwu. Confident. Oh, when you're married, if you want your married, Our financial secretary. is Adama Rama. Adanya Jagamba. If you're Nekwena, when you're Machimo Gade, Ebubechukwu. Olumekele Ruby. Ruby MJ Anyebunam. Onyo Machimekele, our media director. Eleganza. Akira Moses Ekeleki Ruby MJ Wanyo Marima Wanyi Sokwana Dada MJ Adamarama Our media director. Ruby Wanyo Eleganza Igola Shimekeleki MJ Ruby Chifada Walaka Wanyo Marima Ado Walaka Speaker of the House. Wanyo Mejagamba Ezi Adachi Merese. Akira Moses Adachi Merese. Wanyo Marima Adachi Merese. Isadama Lamba Akira Moses Ebunaguma Kele Victoria Mwigwe Victoria. Our cultural director. Ijele Wanyi Adamarama Ijele Wanyi Adamarama Ngala kwesiri Wanyi Oma Adamarama Isadada Ngala kwesiri. Owa Adamarama Ngala kwesiri. Adada Ibolo Adamarama Ngala kwesiri Wanyi Oma Ngala kwesiri. Adamarama Ụmụ nwanyị dị Igbo unu nwere ụmụ nwanyị ndị channacha unu nwere ndị gụrụ akwụkwọ unu nwere ndị chimere eze Akira Moses ekelele ngozi ya gbara kwe awa PRO Igolo. nwanyị makalia nwanyị ọmachimọgadị ladi Ngo baby. isi ọdị Igbo nwanyị makalia Ngozi agbara. ngozi nwanyị ọmarị mma awa PRO na ụmụadị Igbo Texas ngala kwesịrịle ngala kwesịrị Ngala kwesiri. ngozi chukwu Ngozi agbara kwe. awa PRO Ngala kwesiri. Aimaku Iberuo n'ụmụadị Igbo Iberuo na Houston, Texas Anyị nwere ndị kara aka. Iberuo na America ụmụ nwanyị Igbo Houston, Texas Akira Moses ebula mbe ebe a dị Igbo kelele dị Ngozi Ezeji Assistant Secretary Ezi Aderi mma nwanyị Chigozara Agọzọ Achimekele gị maka nwanyị Nsọka ụmụadị Igbo ndị nọ na Houston, Texas Iwadamara mma Ngozi our Assistant Secretary Ezi Aderi mma nwanyị Lady Ngozi Ezeji ụmụ nwanyị dị Igbo unu nwere ndị chiri echichi nwere ndị chigoziri agọzi site n'afọ nne Akira Moses ebule mmegbu kelenu Royal Highness Ugwu Eze Chinyere Obichukwu nwanyị m obi dị ya Obichukwu nwanyị m obi Ugwu Eze Olumekele gị ikolo nwanyị ọma our assistant cultural director ọma obi dị nwanyị di ya dị mmanụ nwanyị di ya dị mmanụ ọmụ masarụ Ugwu Eze o jiri ya dị otu ahụ ka obi ya si adị ọ na-enyere ọtụtụ ndị mmadụ aka na Houston, Texas Royal Highness Akira Moses ekele gị ikolo nwanyị ọma Ugwu Eze le echi ga-abịa n'ụlọ m ọ bụrụgodu n'ala ọgwa ọ bụrụgodu
n'Imo steeti ọrụgodi na Texas inye m jemere gọji ya kọlafti ugwezele arụ onye nesi nwanyị assistant control director nwanyị ọma ọmọbi dị ya ebulenu megbu m mgbanwanụ our assistant PRO the best nwanyị ọma rị mma matati donogwọgụ gawasile ttt nwanyị ọma ga-adịla gị mma ikolo the best our assistant PRO nwanyị ọma chi mma ga-adịla gị mma na igolo ga-adịla gị dona akiramoti sekele nwanyị ọma chi mekele gị magoro iso adị igbo nwanyị iso kwada mara mma ada our assistant PRO the best Lady T the best igolo anọ na Houston Texas na kuruma dị igbo egwu isi mmiri ndị nọ na Houston Texas ndị ọmara ha isi mmiri ụmụadị igbo niile akịrị Moses eburula m egwu nkele ife ọma ụmụadị igbo gị kwuo Houston Texas ọnwa nyọmara mma assistant financial secretary haji anwanye ọmara mma nwamụlụ mma igolo nwanyị ọmara mma wa assistant financial secretary isi nwanyị ọmara mma iso adamara mma akịrị Moses ebula m egwu m onye me na ka Agnes Okoro assistant media director paparazzi elegant paparazzi onye ma na United States Agnes Okoro assistant media director iso Canada mara onye omiwa ada Agnes Okoro ada mara assistant media director elegant paparazzi when you're paparazzi anya bunye gugugara Rosie Crofton at the Hidaro social welfare officer when you're mma igolo adije aroro one of Houston our social welfare isada Rosie when you're married igolo she make the leg our social welfare officer isada marama Rosie our social welfare officer when you're married make the leg Rosie Adamarama Adamarama Anyiwa de Jagamba Unu mana chuku wikani Chuku umijadi Chuku kanyi jalwalo Akira Moti sepuleku Kele Esther Lusinga our provost Manyoma the Duchess Ashimoga de Land Igolo Duchess Manyoma Chimekeleki Magrema Esther Iwadamarama our provost the Duchess our provost Madi East Texas our assistant treasurer Wanyomare Udoka Wanyoma Franka Ashimekelegi Maguma Wanyamisoka Numadi Igolo Nenona East Texas Udoka assistant treasurer Wanyomare Frankie Fanny Iso Adamarama Ada Franka baby, our assistant treasurer, I don't care when you're married. You assistant treasurer.
Texas ndị ọmarị mma. Total package. Ekele Total Felicia Opus Total package. Feli nwanyị ọmarị mma. Assistant Speaker of the House. Total package ọka dịla gị mma. O nwanyị ọmarị mma. Isa ada o. Felicia nwanyị ọma. Assistant Speaker of the House. Total package. Ụmụadị Igbo total package nwanyị ọma. Package. Total package Igolo nwanyị ọma ga-adịla gị ịrụpụta isekele. ayamma ndeze. Anyị buru egwu gawa ụfụrụ kelee nwanyị dị mma. Our sister social welfare officer. Nwanyị ọmarị mma. Nwanyị dị mma. Mesi Anụja Igolachi m ekele gị magụma. Isi ada mara mma. Mesi nwanyị ọma. Gwanụ ụmụ gbam ji akụ. Mesi gwanụ ụmụ gbam ji ndo. Our sister social welfare officer. Nwanyị ọma. Isi ada mara mma. Ikolo iso n'ụmụ nwanyị adị. Elebukwe ndị nọ na Houston, Texas. Mesile ịka n'aka. Mesile. Assistant welfare officer. O so na social nderi maka ire mmadụ isekele nwanyị dị mma na-esi Anụja nwanfolo. Ada mara mma. Ada mara mma. Nke medit etitedo assistant provost. Agbeke nwanyị ọma. Igolo nwanyị ọmarị mma. Ikolo Akịrịmọtụ isekele Agbeke assistant provost anyị n'ụmụaka. Agbeke ya nwanyị nọ na ọma. Houston. Nwanyị ọma ga-adịla gị olu mekelekwe. Nke medit etiti nwanyị ọma. Isi ada mara mma. Isokwa ada mara mma. Ada Ikolo nwanyị. Nke mụle ike nwanyị ọma. Agbeke nke mọlụ mekele gị Igolo. ụmụ nwanyị adị Igbo akịramọtụ isebula megbu buru egwu kelele dị Francisco bi nwanyị ọmarị mma. Asampete nwanyị ọma ga-adịla gị mma. Isi ada amara mma. Kedu maka Rose Okeke Favor nwanyị ọma Igolo achị mekele gị nwanyị ọma ka ndị aka. Isi ada kele Chinwe Ngwalọ ọjọ ugwo nwanyị ọmarị mma. Ọjọ ugwo nwanyị ọma nwanyị sokwa na damara mma. Lady Chinwe Ngwalọ onye machi m ọ ga-adịla gị mma. Ndị mmadụ mma chi m ekele unu magoro makwa. Kedu maka Ọgọsta Igbo ahụ si ọma obi dị ya gwa o nwanyị ọmarị mma. Igolo nwanyị ọmarị mma. Achibike anyị Ọgọsta Igbo ahụ si o nwanyị ọmarị mma. Ọma obi dị ya nwanyị omiso na damara mma. Ada enyi di ya karo nwanyị ọma ga-adịla gị. Karo nwanne eti enyi di ọ ga-adịla gị mma. Igolo nwanyị ọma iso na damara mma. Adịghị aga mba nwanyị ọma ịga n'ọkpalọ. Kedu maka Stella Alia Prestige nwanyị ọma. Akịrịamụtụ isekele gị magoro maka Stella nwanyị ọma dị mma. Ụmụadị Igbo ndị dị mma
ma Moses abịakwala na chimekelunu ndị ka nna Kenu na Houston, Texas. kele karo kafọ obi dị ya nwanyị omi sọda mara mma karo kafọ igolo nwanyị obi dị ya obi dị ya o nwanyị ọmachi mmadụ dị nna gị mma eburula n'ume egwumo kele nne nnokonkwo igolo nwanyị ọma nwanyị obiọma akịrị Moses ekele gị nwanyị obiọma iso na ada mara mma ada mara mma ada tenu n'ọnwụ na ada dị aga mba ndị na-eruru Chukwu ọnụ ndị na-eme ya chukwuru n'ụwa ha na-enyere obodo aka ha na-agbapụrụ obodo mmiri ife mapụrụ ka ha na-eme ofe obi ka ha ji ahụ onwe ha n'anya ụmụada Igbo ndị istin ndị ọmachimetelu n'ugbo Lady Peace Obi ọ pụrụ iche nwanyị ọmachi ma ọ gadịla gị mma dịka achọ ọ pụrụ iche iso n'ala Igbo nwanyị ọmarị mma Lady Peace Obi ma ọ gadịla gị mma Chukwu bụ ike anyị o akịrị Moses eburula mmegbumo kele Keta Kaluso nwanyị ọmarị mma Keti nwanyị ọma eruru di ya nwanyị ọma igolo nwanyị ọmarị mma atụba kele gị magụma Keti nwanyị ọmarị mma isono mmadụ Igbo narị mma akịrị Moses ekele Lady Francisca Ọkadigbo Francisco Ọkadigbo Ọkadigbo nwanyị ọmarị mma achimekele Queen nwanyị ọma igolo nwanyị ọmarị mma iso n'ụmụada Igbo ndị chụrụ chinyere ugbo nwanyị ọma badela gị mma Lady Sibyl Onwegbu Ugochinyere ndị ime mba na akịrị Moses ekele gị nwanyị ọmarị mma Ugochinyere nwanyị ọmarị mma Lady Sibyl Onwegbu achimekele gị badela kele Caroline Chukwu nwanyị ọmarị mma nwa eze ihe ti nwanyị ọmachi mọgadịla gị mma nwa eze ihe ti onye ọmọ nwanyị ọmachi mọgadịla gị mma igolo isi ada nwanyị ọma isi ada mara mma akịrị Moses ọbụla ekwumo kele Maria Irokwe igolo nwanyị ọmarị mma ọdụkọ na mba nwanyị nwa Chimereze nwa Chinere nwanyị ọmarị mma nwa Chinemere nwanyị ọma ọdụkọ na mba nwanyị ọma nwa Chinemere ọgadịla gị Maria Irokwe nwanyị ọma iso ndị ka nna kele Patricia Igbo igolo nwanyị ọmarị mma ọlụmma Udokama nwanyị ọma eji aga mba ọgadịla gị mma akịrị Moses ekele achimekele gị maka ada mara mma Udokama nwanyị ọma ọlụmma nwanyị ọma eji aga mba Patricia Igbo nwanyị ọma igolo ebume juru ugbo kele Andaline Nwogu igolo nwanyị mobi dị ya ije mobi gị yọma nwanyị mobi dị ya achịmije mobi gị yọma Andaline nwanyị ọma o nwanyị mobi dị ya ọkannaka iso n'ụmụada Igbo nwanyị ọma gadịla gị mma eburula m egwu m kele Lady Charity Nneka nwanyị ọmarị mma achịmọgadịla gị mma Ugomma nwanyị ọma ka nnaka achịmọgadịla gị mma
Tina Ojiako nwanyị ọmara mma Lady Tina Ojiako nwanyị ọma si mekele Tina Ojiako oyiri di ya nwanyị ọma Lady Tina nwanyị ọma isu ada mara mma ịsọdụ eji aga mba ịhụna na Chukwu bụ ike anyị bụ ofu obi Lady Tina ekele m akira Moses tapunye egwu goruru gachi mekele gị nwanyị ọma takachie iso ada nwanyị isokwa ada mara mma igolo meje mmanụ nwanyị ọma ashima ọ gadịla dị mma kelee lọlọ Rita ka n'ife ojugwa na wuleze nwanyị ọma ashima ọ gadịla gị ma lọlọ isokwa na ada mara mma ojugwa na wuleze nwanyị ọma shimekele gị maka kele Felicia nwama Felicia nwanyị ọ masịrị di ya o nwanyị ọmara mma ọ masịrị di ya ịsọdụ mara mma Felicia nwanyị ọma akịra Moses ekele ego kele Justina Ụzọwụlụ nwanyị ọmasị magala ịlaga ikolu nwanyị lọlọ Chimerezi nwanọfiya nwanyị ọma ga-adịla gị mma akịra Moses ekele ego kele Edith Abon Edith le Lord Edith Abon ijele nwanyị ọmara mma isi ọdamara kedu maka Uche Felicia ọdịle Ifeatụ nwa Chinemelu nwanyị ọmara mma nwa Chinemelu kedu maka traditional lọlọ ifi duru traditional lọlọ ada dị ọha mma one of our nwanyị ọma iso na ndị ka n'aka Assumpta Chioma Nwogu Assumpta Chioma Nwogu kedu maka Adaeze Ọnụjọfọ nwanyị ọma ụgbọ mmeji aga mba igolo eje mba Juano Keke Ọjụgbo nwanyị Juano Keke Ọjụgbo Chioma Igwe Ajalu Eze nwanyị na history church Chioma Igwe nwanyị ọma akịra Moses ekele benyi ọka ha ka ha mkpụrụ mma nwanyị ọmarị mma beni ọka hapụ nwanyị ọmarị kedu maka Chief Chioma Eze nwanyị ọdụkọ na mba ekele